Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ asịkwa m nke onye chi ya zere. Biko na ụmụnne m asị m na ọka ngwa unu ọ bụrụ na iso na ndị ncha dọkụmentị a nfa ọkwa ndị first badge o mbọs ọmụ first badge apụtago. So ọ bụrụ na iso na ndị nsị na mma chinye dọkụmentị fa dee m kịta maka meseji erika ọ bizi ka ndị o tegokwa akwụkwọ apụta na ọ bizi ka ndị ije saịn ya rejista ya under gọọmenti. So edee m kịta so ndị na-edebelọ mgbe anụ mbọ dee m ka m mee ya wons nke emere ọcha inwekwa ike na-eche na mma echetara m ọ bụrụ na edelọ m ntụọlụ gasị oge ebu m aka so ya ka m si n'ọka mbọs ọmụ kịta taa bụ gịnị Tuesday 30th of April 2024. So in boss ọmụ then ndị second batch anyị achịta ya nwebele oge ọkwa just na ndị busy mee o ji adị ka ọ na-edile and not only that register go there now. So then ka unu bịachala akwụkwọ unu ndị nche akwụkwọ fa ndị first batch ihe register nke a register ya na estate okay then ndị n'obodo oyibo mwa ya sign sizili unu ma sign ezi nke unu kwesịrị sign. So afa m ka ya afụzi ebe afọ with my own address. So ndị n'obodo oyibo afa m ka ị ga-afụzi bịa mwa ya sign sizi ebe anụ kan sign sizi alụfa ịghọtago. So na the B integrated as soon bịachere unu document unu under Lord Zeus estate nke onye chikwa ya ma egene ya zelo onye nwetara nke ochelu before echi na nwanne echi ekwetesi ọ bizi ka anyị dị mma oji wee dịka ogbutu ubi oge it can only get better. So ya ka nsị na ọka ngwa unu peace.